If you watch, everybody is parking, and that's na ndị a buru ibu na ha kpụrụ mmadụ atọ from this bus. Ha kpụrụ passengers atọ from this particular vehicle, kpụrụ ha baa n'ime ọhịa. Then the other Sienna, okay, the other Sienna, ha kwụsịkwa. Ha bụ the whole passenger by ma. Even driver. Chineke God. Even driver onwe ya. But ha hapụrụ the motor there. Moto tọgbọ ebe ahụ. Ndị mmadụ ka hapụ ha ba. Inside. Jesus Christ. This is happening this morning. Today is 10th, 10th, yeah, Thursday, 10th of June. Not the Fulani. Most of those Fulani be now Okigwe here. Kuro kuro. So, Ọ bụrụ nke asị. My brother, there is problem, oh. The worst part of it now is that we don't have anywhere to call. We don't know who to call to come and help. You see, Nigeria is finished. There is nobody to call to come and rescue this situation right now. Ihe anyị nọ na awụ ee ahapụ ha mgbe ọ na ha ji wee mechaa pụọ n'ụzọ adịshọ na ha pụọ n'ụzọ onye ọbụla apụwa. There is problem. Anyị ka n'ebe a na-eme na that that Sienna a na-ekwu okwu ya pụta ọsọ onye ọbụla. You can see everybody nọ n'ọsọ. So the Sienna just arrived now. Let's see what happened and know what happened. God, look at this woman. Akpọrọ baba n'ofu nnukwu ofe nwa atụọ gị aka sị gị soro ha baba n'ihu o nwere ndị meta sị na ndị ka dị ka ndị mpa ha ji ego. Akpụ onwe ndị akpụ. Ama nsị ha na-adị n'ime ọnya mere ha ji wee hapụ m. Nke ndị a jide phone ndị abụghị ndị na-eme Look at the Sienna here. Look at the Sienna here na-eme n'ụtụtụ a. Nsogbu dị na this country. Look at these ladies. I don't know if they were raped or not. Oh God. Here on ụzọ Okigwe now, going to Okigwe like this. Ozugo, ozugo, Hold on, ozugo. calm, calm down, calm down there, ihe calm ha down, mere unu. Calm down. Onwe ose ego ahụ.